That's why everything about me is love. You see my ring? You see my bangle? Love. I want to preach love today. Some people don't know what is love. That's why Jesus gave us the commandment. Before it used to be, love your neighbor as you love yourself. But when Jesus discovered that many people are love her, he said, love your neighbor as I, God, as I, Jesus, loves you. If you go, ọtụtụ n'ime ndị mmadụ alọvụrụ onwe ha. That's why they don't care how you feel when they hurt you. That's why all they care is their selfish interest. That's why all they care is the money they're gonna make. They don't care how you feel. They don't care. Let me tell you, some people think that I'm just fighting for just Brother Ebukobi. It's not just him. I am fighting for everybody and they destroy for no just reason. Ndị na-agba mbọ ime ka ndị youth anyị nwee ọrụ na Nigeria. Ndị na-agba mbọ ime ka udo dị n'ezinụlọ. Ndị na-agba mbọ na-enyere aka, na-enyere ụmụ ogbenye aka, na-enyere ndị youth aka. Ha can see unu rapụ aka. Then using Ebukobi as a point of contact. And him na-agwa unu na enwere law. Some of you think that law no longer exists in Nigeria. It's a lie. That's why ị ga-eje jụọ ajụjụ. Onwe ndị na-afụbu n'iru akwụkwọ. Adị m afụzi ha wee jụba kedu ebe ha nọ. Maka na-afụ saga dị iche iche ha na-eme. Nsi kedu ebe ha nọ. Wee bụrụ na ha nọ n'ime ụlọ nga. For how long? So ọ bụ na iche na ihe apụta n'iru akwụkwọ na-akọtọ mmadụ na-eme ihe sọrọ gị asị. I buru n'obi, hey, Ebukobi enwere ife ọ ya eme gị. Kịta enwe ndị ya eme ife. Ọ bụrụkwa Ebukobi dinyere fa. Ozi na-ezi unu tata bụ na anyị ga-ebido sanitize wa ebe a maka ihe ọbụla anyị fụrụ dịka ihe ọkụkọ chi ụmụ fụrụ. Yes, onwe ndị si m dego onu si na ha ya ebutu peji nke m achọkwana m ịma. Tụkwasị unu na-atụ butuo ye, anyị gbacha ọsọ ya gụọ maịlị. Femepecha na peji dị iche iche si ebe ahụ na-akparị onwe ha si nọ mụ kafa na-akparị onye chọrọ ịma. Onwe ndị bụ anụ a na-agba egbe ya na-eri isi ewu ọ na-eri. Onwe ndị esigolo esi Chineke sigolo hi na-agba anyị egbe gị aha, egbe ọnụ gị aha, anyị na-ata pepe soup anyị maka na onwezi o make sense to us. Mana ife anyị ji ekwu nke a bụ na ife unu na-eme na social media na-eme effect innocent souls chọrọ ife Chineke. That's why we are taking action. Ka nkọwara unu maka ndị data ha na-agwụ before data unu na-agwụ. Ịghọtago? Unu amụ ife a na-akpọ right manager na social media. Unu amụ ife ọ bụ. Ọtụtụ n'ime unu amara ife unu ma onye ọbụla nwajusiri social media ka o wee kpata ego. Ọkwa unu ma na enwe different ways eji akpata ego na-adịrọ mma. Enwe so many ways ndị banks ha ji akpata ego na-adịghọ mma. Like izu ori, ime yahoo, ime 419. That's why ụfọdụ na-aga to the extent of igbu mmadụ ka e wee kpata ego. Thank God for Governor of Anambra State take action. Otu a ka ọ dị ndị pụta n'ịntanet wee mmadụ ibe fa akpa ego. Maka na ọtụtụ mmadụ feel na ha mepe page once ha kwuru bad about Ebukobi, page ha grow we and ị na-elekwa na grow.
gị eziokwu gaa cheki otu peji m dị tupu m bido kwuba okwu Ebuka Obi. Ọ na-egro ozugbo bido kwuba okwu ya maka my friends wu ndị kpọrọ onwe ha ash Catholic. Ha filie na ihe m na-ekwu arụ ha apụsịsịwa peji m arịtuo na nọmba. Mana ọ kwụsịrọ m maka na o nwee ife kpatara m n'iru akwụkwọ a. Ọlụ ka m na-alụlụ Chukwu m. Na-echefu ihe m na-akụchi kọwara unu maka ife a na-akpọ right manager. Right manager wụ ọ bụ na ime vidio tinye right manager na peji gị, onye ọbụla buru vidio gị, ndị nwe iru akwụkwọ ahụ ga-ebutu ya. Ọsụkwa ya bụrụ na YouTube, ọsụkwa ya bụrụ na Facebook, ọsụkwa ya bụrụ na TikTok. Iburu vidio otu m na-eme vidio ugbu a, iburu ya eburu post na peji gị kwuba okwu ọjọọ maka ya. Ihe a na-akpọ right manager etinye afọ ya na peji gị, ebutuo peji gị, ọnụ na amarọ. Mana ka ngwa unu, Brother Ebuka Obi digidero so good. Ọ digidere so good that at a time ọ dị ka mbịa afụbazie ya as a fault. Mụnwa na-ekwu kịta, as I said, onwere onye dinyere m ozi ya n'ezio na amaka nna gbara ọnụ. Ọ digidere so good that video ya niile for years ọ na-eme ihe a, ọ hapụrụ ya open ka o were nye ndị mmadụ nni, ka ndị mmadụ na-ebugharị vidio ya kafa na-eri nni. Mana ọ dịrị unu mma, instead of iburu ya na-eshia vidio ya were na-akpara nni, unu ewere na-ekwutọ ya. Onye tinyezi ọkọba kọ nke bụ ya kọ nke na-abụrụ. Asọrọ m unu eshiola adropla opinion dị iche from ịtụ mmadụ false accusation. Opinion dị iche from ịkparị mmadụ. Iburu vidio mmadụ idowe ibido na-akparị ya, ịkpọ ya bingo, ịkpọ ya demon, ịkpọ ya idiot, ịkpọ ya ihe niile. Ofu onye si, who are you, who born you, who you be? Who you be to have that stamina? Echi niile akpọpụ gị court for false accusation. Ụwa si tụfịa akwa. Ebuka Obi arụọla ala, ndị legal team arụọla ala. Mother Mary si gị na anyị chem ịbụ sister. Mana ha na-eme ihe a kịta, unu ama agwa ha eziokwu. Unu ama agwafa nke bụ eziokwu na ha kwụsị ihe anụwa. Even when I complain, you see people coming to my page to still challenge me. Mu mechie ọnụ. They are not seeing what somebody is doing out there. Marakwa na imepe page ọhụrụ, as long as somebody ji phone number gị, ọ ga-ama na gị. I hope na ịma. So, ife chọọ igwe unu tata bụ ndị niile posturu vidio Ebuka Obi na peji ha wee na-ekwutọ ya. Anyị na-enye unu 48 hours, anyị asịkwa 24. Ọ bụ bụrụ na o nwee ndị na-afụbeghị na-aga afụ this message. Anyị na-enye unu 48 hours ibutie. Na ọta ife na-ekwu, ndị niile posturu vidio Ebuka Obi, and meji as a point of contact. Buru vidio mmadụ post na page gị wee na-ekwute ya. Anyị na-enye unu 48 hours. Mụ na ndị otu m, ịmara ndị otu m, the human rights, ndị nọ into human rights. Anyị ga-ebutu page gị ahụ. Isi na-asị, gwatara ya. Anyị ga-sanitize social media. Unu ga-ama na
Chineke na-enye anyị ike. Anyị ga-eme nke anyị hapụrụ Chukwu ndị ọzọ. O nwere ife nna dị agwaba people sometimes. If you don't have anybody that is disgracing your family on social media, you never know what God did for you. If you don't have anybody disgracing your family on social media, you don't know what God did for you. Because what I'm seeing people doing on social media these days, I am so ashamed. Some people will say, we come to my post and be like, don't count me in, because I am here to correct that thing. Somebody has to correct it, that we servants of God is not supposed to come to the social media to name anybody, to call names, to do name calling. I don't do name calling. I have never abused anybody on social media. I won. I tell you what you're doing that is not good. How can I come to the social media? Ambrose na Beatrice Madu Kamono. And when respect for my parents who are knights of the church, before they went to meet their father in heaven. Mputa na social media. Nkurota na akpori mmadu. Na akpa ha sigi ginwa kwa afọ onye ibu ekwensu ginwa ibu bingo ginwa ị na-achụarị mụnwa. So onye na-agbara Chukwu odibo pụta na-eme ya. Una na support ya. Una ada afụ na aka ekwensu dị n'ife anwa. Una ada afụ ya na enwe ka esi correct mmadu if you feel that person is not doing the right thing. Una ada afụ ya otu ahụ. Azịgbakwa ajọ ife. Buru video Ebuka Obi again. Ka anyị fụ ya. Anyị ebutu page gị. Ịchọ ga-agbawa abụọ. Video now will not find a lot of people in a good condition, in a good state of mind. Unu ga-abịa after me. Mana ozi ka na-ezi unu because unu kwesịrị ịdị grateful na m na-ezi unu ozi ya. Unu kwesịrị ikene m because akara ime ya on our ways. Okay, we surprise to you. Okay, man, no one get married fanua. Man, no mere effect. Ndi na-ekwu positive about him. So that's why we're not going to take that measure. Ndi na-ekwu good about him. Go ahead, carry the video. Man, I'm one day get put right on their videos. If you want to grow your page, go and be creative. Be a content creator. Good one. If you don't have the brain to create content, you get out of social media. Social media is not for the weak. It's supposed to be for intelligent people. Wetala anyi fa ya na afu, one enye anyi aṅụle. Ogwukwana ka ọha m n'ọrụ n'ụtụtụ ya. Asim, gekwa ntị. Many ministers of God on social media. Do you wonder why you don't see their videos flying everywhere? Because they have what is called right manager in their videos. I don't want to start calling them. You can't just carry their videos. Because they're even making money with their videos. Ebuka Obi, his Facebook page is not monetized. He don't want it. That's why he allow you people to make use of it. And now you are abusing it. You can't abuse it any longer. Call, tell me, a minister of God right now, and a Buhari video in Nigeria. How right manager? You can try it. Try it and see. They try it there for him page, and they started growing another page. Oh no, na am wrong. Unada the current. Oh, whether your fellow blogger, what again na Anapuria ego ne wete. Maki video mado buru. Onwe bere onye nke gwara gị na nnapụrụ ya page ya completely maka ihe video mmadụ o buru mana Ebuka rapụ unu ka unu
unu were make ego ka unu nye ndị because unu je na-enweta ego na ama bịa na ministry na-ayụ ego. Ụfọdụ si ka ihe nji wee buru ihe a n'isi. Kedu ihe Ebuka Obi na-emere gị Mother Mary iji wee buru ya n'isi? A fan dress like you. Anya ọsọ m na-ekwu ihe a. Edu hom di system ka ha dum. Ndunye di system niile nọ n'ụwa ka ha so nkwuwa ihe. Ifo na internet ga-ashara ọkụ. Ndunye di brother m niile. Si ha ngwa orugo n'omume. Ife na internet ga-agbọrọ ọkụ. Enidim ha. Enidim ụmụ m. I don't need my spiritual sons and daughters to join me in this fight. I don't need my congregational daughters and sons to join me in this fight. Rather, I want to do it because all muka or nyabuku for now. So don't come to my page and start telling me, Mother, why? Leave it for God. God is already doing it too. Some people say they don't believe in karma. I'm sorry for you if you don't believe in karma. I am sorry for you. That's why in atahi mama, no he meten kiji atahu. Ichemo, know the difference between a cross and a curse. I'll teach you that one day. Afufi nata, manamobu cross. Obe kobu curse abumonu. Obu curse kobu cross. Afufi nata. Enweghị ego gị ọrịa na-arịa. Ụfọdụ ụmụ nwoke oge ha dị n'okorobịa gbawachara ụmụ nwaanyị obi ha nụọ nwaanyị bido nwewe nsogbu na marriage ha akpọba ekwensu. Think back what you did in the past. There are some souls that are protected by God. You must be careful what to do with them. Yes. And I'll tell you, if you have a friend on social media that is a blogger or your sister or your husband or your wife, advise that person so that oma meteru no problem. Oma meteru ni ihere. Why do people only see bad? They want to see only what they want to see. That little mistake, that is the one that will fly internet. And I don't know why our people are more interested in batting. A lot of our priests on social media preaching good news, preaching, doing adoration, doing everything they're doing. My sister, you are not following them. You people only like saga. Why? Igbo, can you like a saga so much? Mani choro kwa saga humenezi no noge. Ine buari afa mado. Mani choro iye like ike buari afage. If you love character assassination, it will come to you. I am telling you today in the name of Jesus. If you are one of those assassinating somebody's name, it will come to you in your working place, in your business place, in your family. You will test it and see how it tastes like. Ota he say video madu na kwe bingo. Ota hu ka ga-esi nke ga akpozi gi nkita openly. You do things you think you get away with it. Maybe after 1 year, 2 years, 3 years. Remember, internet does not forget. Yes, they do not forget. It does not forget. I want to tell you today, promote good things, encourage good things, admire good things, publicize good things. Because when you like good thing will come to you. It may be ihe onye ọzọ, a ga-emebikwa nke gị. Kama, o depende n'ụdị ọwụ.
oge mgbe izuzu m kwuru okwu Ebuka Obi a mmadụ wee iwe wee gaa na peji m scroll gide wee fụ ebe m post maka nwatakịrị ana nne ya nọ just onwe ihe vidio ahụ m jiri wee kụzi mmadụ eje ebe ahụ jee ripọtụ Facebook wee nye m punishment wee chịa onye ha mara na mma na ya mere ihe ahụ ọkwa na America ka ibi ha so Emesia the same person who report through that page o lose page ye o mekenya ofukwu ihe ndị mmụọ ji ọkụkọ ọcha eme anaghị m eti ishi disclaimer anaghị m eti ishi eme gwara. That's not what I'm saying. What I'm saying is that certain things we do aga court na tia maka na enwe law, enwe international law, enwe rule. Go and read Facebook standard. Unem ihe unem unama rule unanem ihe unem before ibanye n'ime ihe. Okay, ije guo rule ye, ije guo ya guo. Nya kpatara many of you na-eji Igbo na-ekwu ihe ha na-ekwu. Unama kita na Facebook na anụzi Igbo. Fa na anụzi Igbo. Yes. So, if her propaganda eburu, maka na Ebuka si na enwere ndị ụkọchukwu na-eme nke okwukenye ihe okwukenyere ebidozie wee na-efezi rumu ebe niile ka wee nweta ndị ụkọchukwu niile against him. Ọ ma emekwa because Ebuka is not against priests of God. He loves them. Onye ụkọchukwu bịa sosi Mother Mario onye na support ịnụrọ ife o kwuru maka anyị nse na egbori ife Ebuka kwuru maka unu na onye dị otu na chọrọ ịkpọkọnata mmadụ niile na even na social media ọtụtụ ndị ụkọchukwu dịbu for Ebuka Obi bịazi n'azụ maka ihi the propaganda. Is a propaganda. Ụmụnne m ndị ụkọchukwu o nwere mgbe Ebuka si I just cut short of ebe ahụ. Cut short of ebe ahụ. Okwuru ekwuozi ihe leadri to okwu ahụ okwuru ekwurozie ụmụnne m na-ebuzine propaganda. When they want to take your video, ha kọtụrụ ebe ahụ suturu gị bloggers were na shine. Achọrọ m ịma ego ịkpatagoro since ị na-ebi ụdị ndụ ahụ as a blogger. How far? How market? How market? Ndị mmadụ nyegidere m nso Mother Mario build up your YouTube ka na ọbụrụ anyị niile nọ na Facebook ọbụrụ onye ọbụla nọ na Facebook anyị na-anụ ife ị na-ekwu anyị na-anụ ife ị na-eme. I think I'll go ahead now to really build up my YouTube. I hope you people will follow me. I'll start posting all my videos on YouTube so that for those who are not on Facebook can watch it at their own convenient time. Even TikTok. I've gone live once on TikTok. And it may wait time. I think I'll start having time for TikTok. Because all the ebe ahụ na-ewizi. Ebe ahụ ka ha na ya saga ha kazi nkụ. Anyị ga-sanitize ife a niile. Our country will be good again. Nigeria will be good again. Igbo land will be good again. Yes. Ndị mmadụ ga-ebido na-atụ egwu Chukwu. Ndị mmadụ ga-ebido do not do to others what you will not like done to you. If ahụ achọ ka eme gị emenye mmadụ imenye mmadụ ọ ga-awụ back to sender. God will raise those that will do the same thing to you. If you come to the social media and you're calling Ebuka Obi demon, the world will call you demon.
You call Ebuka Obi bingo. The word we call you nkita, dog. Now, as I said in my last post, if you see anybody blackmailing Ebuka Obi or Mother Mario or anybody name hezi anakoti anachi bring ya down megini report onya report oya igwa anyi ka ikotakwuo more people get report page ya ka ebutuo ya ụfọdụ gasị na ndị wicked. Obunu unu monye unu ga-ama na m adịrọ wicked. I'm a very sweet sister, but I feel angry when I see people destroying human gifts. You don't destroy God's gift. It's given for us. It's given for the poor. Makakani nara. Unu frustrate gide Ebuka Obi frustrate gide. Order kedu genu gi. If he is your younger brother, are you gonna do that? Emegidere nke m kwuru yesterday. Arapuzi Ebuka Obi ugba uzi ejime. Can you imagine? I saw somebody writing na page ejime. I hate you. Who that? Onye kibu. Esibega agabo onye. Kedu ife eji love una emede? Oh, when you love gini. If you tell me, Mother Mario, you hate me, what am I really doing with your love? You're even the one that needs my love because I'm praying for you. Yes. I don't beg you food. I don't beg you money. If I say, if you have this, contribute, it's for the poor. I have orphans I'm taking care of. I have the blind. I have widows I'm taking care of. Ndị anine na-eme mkpọtụ na internet. Kedu ife unu na-emere Chukwu? Unu gwa anyị, unu bufutere anyị n'iru akwụkwọ, ndị unu na-azụ, ndị unu na-enyela aka. Bufutere na anyị na-afụ nke Ebuka Obi. Anyị na-afụ nke Mother Mario. Ị na-afụ ya. Onye kwuo kịta unu asị na a na-ama aka. Yes. Onye meeli ọ na-asị na a na-ama aka. Ejikwu ha sị gị na ife abụrụ Catholic faith. Biko kwanu. How? Enwekwa diploma in theology. Onimero. Asị na ife abụrụ Catholic faith. Ihe abụrụ Catholic faith. Kedu ihe Catholic faith? Kedu ihe akwụkwọ nsọ anyị gwara anyị? Ndị anụwa ada agụ the Bible. Amara mgbe ha go Bible last. Kedu ife akwụkwọ nsọ kwuru maka Christian charity? Kedu ife o kwuru maka love? Kedu ife Corinthians na-ekwu? 1 Corinthians chapter 13 na-ekwu. Ndị anụwa can't even quote Bible. Ana akọ eri. Biko ka rapụ unu o. N'ife anụ akabụ ụtụtụ. Ife akabụ ụtụtụ. I didn't like image video with ihu gbaruru agbaru. I like to put smiles on the faces of my followers. I want to put smile on your face now. Let's dance more before we call it a day. Oh, una ka mmadu napụ unu happiness unu. Neye kita ka a na-ekwu okwu messages na-abata no. I mean, people are hungry. Neye kita ife abu my 8:56 a.m. Neye 8:33 a.m. Na ife mmadụ dere amama achọnko no phone number onya. Osi, please, sister, I know that I'm not supposed to message you without your permission. Please don't be angry. Please, I really need your help. Hunger
hunger want to kill me since yesterday. I have not eaten anything, please. People are hungry. I get this all the time. And I try to give. Not everybody. Junior, why are you hungry? Why are you not working? What is going on? The person may explain. Charlie also where 1,000 naira. These people who on social media now cut to Ebukobi, they save their money for their friends. They don't even give to, you want me to start judging? If you do give, tell us who you give. Show us. Post it for us. Tell us. I copy a video nke Bukamo nke Mother Mario. Show us. Post for us those where you they help. Who you they help. That's why I'm saying who your love help. Esi love ge jebonye. Eji love ge aga anyway. If you don't love Ebukobi, that's your business. Ndi love rea kanko. If you don't love a man of God, that's your business. If you don't love Ejimia, Chiwikobi, it's your business. If you don't love me, Mother Mario, I love you. You didn't power I'm love Rogi, or the hump and love room. Oh, Umunnem. When why your coffee or soda you in on Igbo na-eme ihe a. Ndị Igbo were nwayọ. Nke a bụkwanụ nke anyị. Ebukobi bụ nke anyị. I pray that you change your mind today and start seeing the way I'm seeing. Open. Open your eyes. Open. Come kwashi anya. Amamotane si akwashi anya. Open your eyes and see the truth. Stop hate. Unu rapu ndị niile na-ekwutọ Jesu, na fight Jesu, una da fight ha. Afubara bebe na fight ndị otu Matthias Ezeaku. I've never seen. Ga fight ya, yi mana Matthias nwere ọnụ. They don't do it. They don't. Ebukobi, let's pull him down. Kai chop ya na Catholic Church. On nagi we Catholic Church. On nagi we Catholic Church. Ina chop ya na Catholic Church. Osigina prayer niho we prayer ground no bro church. Ebe people na gather we na ekpere. Onani awu a Catholic we ministry. There are thousands of them on social media. Why Ebukobi? Oriri alogi. Oriri nke dowere gi. Ọ na-ekwu nka. Imechenu ntị gị si ebe a pụọ. Ndị na-eme scandal na social media. Unu na-ekwu okwu, ndị na-ewetara onye na-ewetara ọnụ wee Ebukobi. Unu ahụ na nwoke na-achọghị nsogbu. Because kai baria na egwu kai call ya then enwe a lot of things to do today. Ata Friday. Mba. Thursday, not Friday. Na-eme dem na-echefu ụbọchị. Ewo nwa kai baria na egwu.